Bịa mụta Igbo nke mbụ. Ndewo ụmụntakịrị, unu dịkwa mma ee? Abịara m ebe a ka anyị mụta asụsụ Igbo ma mụtakwa omenala anyị. Taa, anyị ga-amụta ụfọdụ okwu ndị dị mfe n'egwuregwu. Ọ dịkwa mma ee? Ọ dị mma. Ka anyị malite. Anyị ga-amalite n'ịkpọ aha anụmanụ dị iche iche. Gịnị bụ nke a? Ọ bụ nwamba. Kwuo ya ọzọ, nwamba. Ọzọkwa, nwamba. Gịnị bụ nke a? Ọ bụ nkịta. Kwuo ya ọzọ, nkịta. Ọzọkwa, nkịta. Ọ dị mma. Ugbu a, anyị ga-eme ihe egwuregwu. M ga-eme ka anụmanụ dị iche iche. Gị gwa m aha ha n'asụsụ Igbo. Gịnị bụ aha anụmanụ a? Meow, meow. Ọ dị mma. Aha anụmanụ a bụ nwamba. Gịnị bụ aha anụmanụ a? Ọ dị mma. Ọ bụ nkịta. Ụmụntakịrị unu na-eme nke ọma. Ọzọkwa taa, anyị ga-amụ maka otu ihe eji eme ihe n'ala Igbo. Nke a bụ ọgba. Ọgba bụ ihe eji echere mmiri. Ọgba bụ ihe eji echekwa mmiri, nri ma ọ bụ ihe ndị ọzọ. Ọ bụkwa ihe eji eme ihe egwuregwu na ememme. Ọ dịkwa mma ee? Ọ dị mma. Daalụ nke ukwuu maka ịnọnyere m taa. Anyị ga-ezukọkwa anyị ga-ezukọkwa ọzọ n'ọdịnihu. Ka m bịakwanụ o.